Oisa kenegi. Biko nene kire na mbo wanene ga bugodo choy mato yi kponkwa. Adema dika wa Igbo. Anyị chọrọ ịmata dika otu o si ada n'ala Igbo ugbu a. Kedu ndụmọdụ ga-enye ndụmọdụ adụ ndị Igbo ụfọdụ si nọ ka ahaziere Nigeria nọ ya ga-eme ndị Igbo eweta oke ha na Nigeria ụfọdụ na-asị na mba na ha chọrọ ka ihe wan bụ ka Igbo nọrọ onwe ha na obodo ha bụ Biafra dịka nwafọ Igbo kedu ebumnobi gị kedu nke ịkwado ọka doziere n'ala anyị ka ọka ndị Igbo bata na be ha bụrụ ha dịka ndị Biafra azụ uche onye adịghị njọ ndị mmadụ bi onye bi okwu ka o si dị ya n'echiche nke m echem na ihe ya karịa Igbo mmanwụ n'echiche nke m eche na ihe ya karịa Igbo mmanwụ ka a ga-azigharị ya obodo onwe nke a na-akpọ self-determination meaning ka ndị ọbụla nwee ike kwuo otu ha si chọọ ka ha si chịkwaa onwe ha self-determination ahụ anyị kwuo ka anyị nwere ikike dịka otu mba ụwa niile si wee kwado United Nations kwadoro na onye ọbụla bụ mmadụ na-eku ume nwere right to self-determination so anyị nwebụ ndị Igbo nwere ikike ahụ dịka ndị Chukwu kere ka ehe iche otu ha si wee ikwu otu anyị si wee chọọ ichi onwe anyị na otu anyị si chọọ ka esi wee chie anyị self-determination onye nwere ihe mụnwa na-akwado dịka nsikwa gị mụnwa bụ dibịa oyibo aha m ARINZE NWOSU Dr. ARINZE NWOSU Chief Consultant na National Orthopedic Hospital Enugu ejikwa m ọzọ na ala Igbo were agbalanze n'oko agbalanze anyị ekene ọ ga-adịrị gị mma ikucha na ya mana ihe na-agbagwoju ndị mmadụ anya bụ na imirikiti na-ekwu na ndị Igbo adịghị eji ofu ọnụ wee na-ekwu na otu ikwu na ọ dị mma ka ekwu ka onye ọbụla mara ka ọ ga-esi bi na be ya bụ self-determination ụfọdụ ekwetara ọkachasị ndị ndọrọ ndọrọ ọchịchị ala Igbo ile anyị ugbu a ewelitere nwanne anyị nwoke Maazị Peter Obi ka ọ bụrụ ya sote onye isi ala nke na-azọ ndọrọ ndọrọ ọchịchị na okpuru ọchịchị ndọrọ ndọrọ PDP ya bụ Atiku Abubakar imirikiti ọkacha ndị ndọrọ ndọrọ anyị pụta wee si na akpọ ha na-ekwesịrị ịgwa ha tupu eme nke a kedu ihe ị ga-ekwu gbasara adịghị n'otu ndị Igbo adịghị n'otu a na-ekwu onwekwa n'ebe ndị mmadụ niile dị n'otu na-ekwu ofu ihe ọ bụrụ na oge nke enwere ndị ụmụazụ Jizọs ha nche ekwu okwe na ofu ọnụ ekwucha ya enweriri ndị ọnụ ha na-adapụ otu aha ka ọ dịkwa n'ala Igbo n'obodo dị iche iche asị na ofu nne na amụma na ọ bụghị ofu chi na-eke otu ahụ ka ọ dịkwa n'ala Igbo anyị niile bụ ndị Igbo mana enwekwa ndị dị iche iche echiche ha na-adagharị dịka otu Igbo si kwado mana dịka ihe i kwuru gbasara otu ahụ pụtara Maazị Peter Obi o wee anyị anya na ndị kacha n'ala Igbo niile ihe karịrị 90% ya bụ ikpote iteghete n'ọnụ ọgụgụ 10 ya bụ ihe karịrị 90% kwadolie mana anyị mana onwe ndị ọchọ ka ọfọju akpa onwe ndị ndọrọ ndọrọ ndị so na ndị ndọrọ ndọrọ ndị PDP bụ ndị ọfọ ka ọfọju akpa ọ gaghị adịcha mma n'obi mana akwa ya bụ ọchịchị onye kwuo uche ya so uche ha ka ha na-ekwu mana anyị mana Igbo niile kwadoro Mr. Peter Obi kwụrụkwa Mr. Peter Obi n'azụ maka anyị na-eche na maka ọdịmma ndị Igbo na nhọpụta ahọpụrụ ya bụ maka ọdịmma ndị Igbo daalụ ọzọ na ndị Igbo na-ekwusi ike
bụ na imirikiti ndị Igbo nọ n'ụzọ ije na-eme ọfụma ụlọ ọrụ dị iche iche ka ha welu mana abịa n'ala Igbo ọ na-afịa alụ iweta ụlọ ọrụ gbara ọkpụrụ ụmụaka ga na-alụ ọrụ dịka nwa afọ Igbo gbara ọkpụrụ. Kedu ihe ga-enye ndụmọdụ ga-enye ndị Igbo nọ n'ụzọ ije ugbu a na-ekere na mbụ mana imirikiti n'ime ha na-atụzi egwu ịnata ala Igbo? Gịnị ka iche na ya kpatara ya na ndị Igbo adịghị abịa ebute akwa ha anata ụlọ maka na asị na akwụluo ụlọ ọkọnụ onye nwe mana nke ndị Igbo dịzị ka akwụghị ndị Igbo na-atọ na mba? Gịnị ka iche na ọ kpatara ya? Otu ga-eji na-agwa ndị Igbo onye mara ihe ọ ya eme ya buru ya nata ma enye n'ala Igbo. Ekwuru gị n'oge ya asụ na onye mara asụ nyasụọ n'odo, onye ama asụ nyasụọ n'ala. Igbo bụ Igbo, onye mara ihe niile ọ nwere ọ na-eme n'ezi ya wene tie tụnye isi n'ala Igbo. Anyị ọsọkwa ihe enwe ga-enyi chọọ inwe mpanaga ga-enwe n'ebe ọzọ mana ihe ọbụla ị na-eme ka isi mmiri dị n'ala Igbo ya nke a na-akpọ head office gị ka isi mmiri dị n'ala Igbo ka e wee nwee ike na-enye aka na-enye nwa Igbo ọrụ ka e wee nwekwuo ike na-enye ihe si n'isi ụtụ na-enye ndị ọchịchị ụtụ isi wee na-enye ndị ọchịchị nọ n'ala Igbo ka ha wee nwee ike na-arụ ọrụ ha na-arụ. Ma nke kacha nke bụ na ihe ọbụla ị na-alụ n'ebe ọbụla na-abụ ha n'ala Igbo ka ịlụ onye ọbụghakwa nwe ya onye ọbụla bụ onye Igbo marụkwa ya karịcha n'obodo anyị anụnwa anọ kịta a na-akpọ Naijiria. Onye ọbụla ma otu o si dịrị anyị na ndị ọzọ bụ ndị Naijiria. Ihe ọbụla bụ ihe ọbụla ị na-alụ na-abụghakwa n'ala Igbo ka ịlụ ya ọwụkwakwa nwe ya maka onye ka a na-asị na onye ahụ nọrọ wụlụ ka mkpi na-agbara ọha ewu mana onweghị nke bụ nke ị na-eji amụkọsịrị ndị ọzọ ịmụ mana onweghị nke bụ nke onye ka Igbo na-akpa mkpi na-agbara ọha ewu. Onye isi ewe ihe mere na ọ na-agba ndị ụwa ọzọ yarị ofu nwafọ Igbo bụ Nnamdi Kanu pụtara wee na-ekwu na ọ dị mma ka Igbo were onwe ha na-ekwusighị ike a na-achụgharị ya si na ndị otu ya bụ ndị otu IPOB bụ ndị ọgbaghara emegide anọrọ ebe a gbagide egwu eke na be ha na-afalụ n'ụmụahịa kemgbe ahụ afụbeghị Nnamdi Kanu. Imirikiti ndị bụ ndị Igbo gbara ọkpụrụkpụ ọkachasị ndị ndọrọ ndọrọ ewere ndị na-achọ ya ọ bụ ya ka ndị Igbo ọ ga-esi bi ịfọ na ọ dị ka ọ ya na-emezi na ndị ntorobịa chọrọ ịzọ ndị Igbo na obi ha na-ada mma maka na enwe ihe ma enwe ndị ga-ajụ ese kedu ihe ị ga-ekwu gbasara otu a esi bịa gbaa ekwu eke na be Nnamdi Kanu kemgbe ahụ afọzi Nnamdi Kanu ewekwana na-ekwusi ekwu na-ejesi ije nwa amadi a ike? Ọ bụ ihe mwute na ndị ọchịchị na-achị obodo anyị ka bụ Naijiria taa jerugba anya bụ egwu eke ejerugba anya bụ egwu eke eji egba na be Maazị Nnamdi Kanu. Egwu eke abụghị ezigbo egwu, eke abụghị ezigbo anụ, egwu eke abụghị ezigbo egwu mana ejerugba anya eri oge agbachara ya afọ ọzọ Maazị afụ na ezigbo nna ya bụ eze obodo wee na nne du ndị agha wee tata n'obi eze na ọ bụ ihe arụ ka ọ bụ mmerụ ka ọ bụ na mmerụ ala Igbo ka ọ bụ mana dịka o si dị ọchịchị ndị na-achị achị n'ala Igbo karịcha ndị ọfọ ka ọfọdụ akpa o nwere ike onwe ihe ha na-eche banyere ya mana o nwere otu dị iche iche dịka otu Ala Igbo Development Foundation ADF na-agbasi mbọ ike na-ajụ ajụjụ ihe gbasara Nnamdi Kanu Maazị. O nwekwara akwụkwọ ha tinyere n'ụlọ ikpe wee banyere egwu eke ndị ADF gba federal gọọmenti Naijiria akwụkwọ wee banyere egwu eke ahụ ajụ egwu agbara ya bụ ikpe aka na-ekpe wee ruo tata maka ndị ADF anabataghị egwu eke ha gbakwara akwụkwọ na kọtụ gbaa federal gọọmenti wee banyere egwu eke. So anyị na-achọkwa ka ụmụafọ Igbo ọbụla onye ọbụla nwere ike na-agba mbọ na-eme ihe ọbụla ọ na-enwe ike ime maka ọdịmma ala Igbo. Na nwekwa ihe mere na onwe ndị ya jụ ese ADF ya jụ ese
ọ dị mma ndị Igbo na-ekiri anyị na mba ụwa niile ugbu a kedu ozi ị ga-ezipụziri ndị Igbo gbasara ihe na-eme na obodo anyị na atụmatụ ị na-atụ ka ndị Igbo ga-esi nweta oke ugbu a anaghị azọ ndọrọ ndọrọ ọchịchị dị iche iche ewepụtara nwanne anyị nwoke Maazị Peter Obi ka osote onye na-azọ akwụkwọ onye isi ala n'okpuru ndọrọ ndọrọ ọchịchị PDP ụfọdụ na-asị na ndị Igbo kwesịrị ijikọta ọnụ nọrọ n'ofu ndọrọ ndọrọ ọchịchị ụfọdụ na-asị na ugbu a na ọ bụghị oge ekwesịrị ịzọba onye nke abụọ na ihe ndị Igbo kwesịrị na-azọzi bụ ka e chere ka ọ bụrụ onye Igbo chịbara Naịjirịa n'uche nke gị kedu ebe ndị Igbo kwesịrị ịkwụ ugbu a kwụsie ike a sị na agbara aka na-azụ ana onye jiji ana-akọnye Igbo kwukwerie si na ọ na-aba azọta na wee zọwa ute echiche bụ akpa onye bịa nyalụ nke ya ana m achọ ka ụmụ Igbo niile ebe ọbụla ha nọ kwee ike kwesie n'ike na oge anyị enwere onwe anyị adịghị ọzọ maka anyị Igbo ya enwere onwe mana n'otu aka aha otu ununwa inwere onwe anyị aka erughọ kịta mana anyị na-atụ anya na-atụsi ike otu anwụ onye ọbụla nọkwa n'ala Igbo si ekujutekwa je lụọ ihe ọ ya alụ ka ọ wee kpata ihe ọ ya eri otu aka ka a na-asịkwa otu e nwere ndọrọ ndọrọ na-abịa anyị na-anya ihe dịka nwanne anyị ya eso nọchite anya anyị mma karịcha n'otu ọbụla o nwere ike isi nye aka n'otu anyị si ya enwere onwe anyị ọ kwesịkwara na enweghị ike ka akwado onye ahụ maka iji a na-eje dị anya ka enwee ike kwado onye ahụ mana ọ gaghị anaghapụ anyị ma ọ mee ka anya anyị pụọ n'ihe bụcha kacha anyị mkpawa ebumnobi anyị bụ ka Igbo nwere onwe maka anyị mana Igbo ya nwere onwe Chineke gozie gị ọ ga-adịrịrị gị mma